Ndewono ndị be anyị. Na nkịta aga m achọ ka anyị leba anya n'ilu Igbo a bụ mkpi mbugowe anaghị agba. Mkpi mbugowe anaghị agba. Anyị maara ihe bụ mkpi. Anyị makwa na oge ọbụla mmadụ were mkpi bugowe ya n'elu nwunye ewu na o nwere ike ghara n'ịgba. Kedụzi ihe bụ mpụtara emiremi nke ilu a? Ilu a pụtara na ị nwere ike inye mmadụ ohere ma ọ bụ ngwa ọrụ niile o kwesịrị iji rụọ ọrụ, mana o nwere ike ghara n'iji arụpụta ihe ọbụla. Na nkenke, ọ pụtara na mkpebi ime ihe ma ọ bụ ghara n'ime ihe dị n'aka onye ga-eme ya bụ ihe. Aga m achọkwa ka anyị leba anya n'ilu nke ọzọ bụ agadi nwaanyị chie ntị wụọ mgbala, ebute ozu ya n'ofe ya. Agadi nwaanyị chie ntị wụọ mgbala, ebute ozu ya n'ofe ya. Ọ bụrụ na ị ma ihe nke a pụtara, biko dere m ya n'akara ebe a na-ezi ozi. Ya dịrị gị na mma. Ndewo.